So in conclusion of that ife onyonyo mbuzo wee drop now because of ka ọ ghara ịdị too long ka m kọtụrụ ya. So agwa m unu si unu no more than half a million ka eji wee kopụta m from azụ backyard. Amara nka the thing si aga, amara nka esi eme ya bụ ife, ọ bụsi ntị izizi mba ife a. So wee na-akọwara onye zedel message n'aka mba n'ọkụ, aka m abara n'ọkụ. Jụọ m why m ji wee kwuo like that. Ọ bụla sọsọ maka na nzara afọ ọzọ, no. Ife aka m ejuru wee ba n'ọkụ bụ na m apụtara fụ mụ na onye ọkaikpe ka ọka ihe nwa ekwuo face to face, abara na rum ikpe, esi n'azụ kopụ m. And the two bụ na alimind rom si m buchi ya ma azụ, si m nachitekwa azụ. Ọ mgbe a na alimind na-ebuchi ya azụ, ị na-akwazịa ịpụta n'ụlọ ikpe ekpechi ikpe ọgalọ asị bịakwazịa next week, ịnachi ya azụ banye n'ụlọ ndị uwe ojii a, ebikwakwa ya aka nwe ọzọ bifo unu wee banye na nga unu. Ịbịakwazi ọzọ return fụ ọzọ, aka yi niile anyị emesi upload ozugbo. Bet nke m ahụ esi otu a wee kopụ m emeri upload. So nwere ka o si baa n'ime with reason another reason na-enyekwa bụ na mụnwa afụgo onye o merụ. Yes, ụmụ anụmanụ nwanne anyị nwoke tikwa otu a wee gaa lie ya esi otu a kopụtie nyanwa mesie ọmụ ife ndị anụwa na-eme ụmụ ife oba iti anụwa delivery anụ ụmụ ihe skuta asaa. So nyanwa jee nene nke n'ọkụ, do na mejebere nene nyanwa jee nene nke n'ọkụ, nene ọkụ, nene aki ya, jee nene whether police clearance ka o mee ka ọ gịnị, jee nene ọ bụ na ọbala n'ọkụ. The same way nke m si wee gaa ka nke si wee gaa. And beside onye bi m aka chakol anụ a na-ebisi bifo ibitesie na akwụkwọ bụ onye gwa m na ya bụ onye gwara na ọ ya akpọnye m onye uwe ojii, onye ọkaiwu, onye ọkaikpe ya kpọpụta m. So ọ gwakwa m nwa sị na akwụkwọ a mbiri aka na ya emeri upload, provided na ama na ya ekopụta m from azụ na amami upload gị. So gị nwa na-asị m na aka m abago n'ọkụ asị ka ọ bụ bọsị m ejekwa je nene ya, mma bịakwakwa ebe a bịa gwuo unu. Ọkwa ka a na-eshare the experience ka gị nwa bụ ewu ọfịa ka na n'akụkụ na-amata because na ịmarọ uche bụ na ijere ana ebe a bịa aka ya baa n'ọkụ asị ọcha because aka m achọghị m ife ya emenata aka m ka ọ baa ọkụ n'ọkụ obodo a. Ife aka m ọ bara n'ọkụ obodo a mmanụ na ka m nwee straight maka na asị na ada eficha na even na ichewe 5 years and ọbọzi 5 years ọ pụọ na-azị apụ na 5 years ife ọ na-anọ ọpụzi ya n'ọkụ bụ ọpụọ n'ọkụ bụ 10 years. Biko ịnọrọ obodo a nsị asị nkwu eziokwu kọwalụ m ịghọtago because uche onye adịghị njọ nke m marụ ka m na-akọ n'ife ọ na-anọzi bụ 10 years before pụọ na ọbọzi 5 years. And again ihe ejikwa chọọ ka eficha ya ezigbote ụgwọ ka ị ya akwụ bifo efichapụ ya. So achọghị nke aka m anụ abaa n'ọkụ na mana ele afịa adị m ele ọgwụ ọnakawo na ọgwụ nwa ka m na-eleta ezigbote ego aka nwa na-abazi ọkụ ngwa ya babazie iwo m anya na ya na-eji m ego. Bet gị nwa na-asị na ịbara na ụlọ nke ndị uwe ojii mee ya bịa ka ọ bụ na aka ya abago ọkụ. Ma na onye ọbụla ma na ụwa niile a ndị niile nọ n'ụwa ndị niile na-aba ụlọ ndị uwe ojii na aka fa na-aba n'ọkụ. Unu nwa bụ ndị na-ele afịa, unu nwa bụ ndị na-azụ atụke a na-anwụdo unu kwa abalị ọbụla achịkọ unu. Ama m na achịkọta bọsị nọ n'ime nga, nọ n'ime sel, nọ n'ime ụlọ ndị uwe ojii. Ama m one ụmụ anụmanụ ba ya ekpokọtara ndị na-azụ ma ndị na-ele igbo ma ndị na-ele ihe na odo ha nwekwa ike ụlọ amara ka ha na-ele bata ebe a sị nnọọ igbo ka ha na-ele njụọ ha ka ihe eji jide ọ sị na ha jikwa wee fụ mkpụrụ igbo na-anọ n'aka ya nke nwa wee delie ya nwe ofu ike bụla amara ọ chọrọ ịgwa m ọ fụgoro nwaanyị be ha ebe a nwaanyị be anyị n'ebe a ka ihe mezi iji wee bata ebe a ngwe ya sị na njere igote ife ndị ala lie m kpasuo m iwe mụ na chalenji efefa lie m ọsị ya kwasa ọsụ mkpụrụ igbo na-abụ ka ha ji ọsụ nweta m wee lie m nwa nwaanyị abịakwa akwụ ego ka atụkọrọ na streeti ya ego bie ego wee gbapụta. Nke a bụ nke na-emeka isi na-agbalị dị m isi na-eme m ifele n'ebe ụmụ anụmanụ ụmụ nwoke be anyị anọ. Mụnwa bụ ife n'ebe a nwere onye nyọrọ ya tụkọ ego wee gbapụta m, nwere onye nyọrọ
ofwe ka o ji adị mma ị na-eme ife wutu bai ime ife wutu bai and ụmụ anụmanụ ndị obodo ịma na ọla anyị n'anya ọ bụ na mụ na anụmanụ nwoke obodo na ife na-anụnụ ọkwa ọlakwa m n'anya bikos ọkoyilibe kọwa n'elu ndị obodo isi ha kpakọrọ ha ọnụ ọya m ihe ọ ya emenwu yes mana onwe ihe dịka bai isi akpakọ ha ọnụ mana gị nwa na-eme bai wit anụmanụ nwaanyị obodo eje tụọrọ ya ego na site kpọọ okeke kpọọ okafọ kpọọ okeke kpọọ okafọ ngwanụ gaanyị anụkwanye ihe gaanyị na ndị arịkwa m oge gaanyị si ma anụ ka esi wee mee gaanyị nke nwa atụkọrọ ya ego nke a na-eme ifele ọ na-eme m ifele na-ebu unu bụ ma anụmanụ nọ mụ na amala ife and a na-atụkọrọ ịnya bụ ego abụ na eme gị ka ime ebuda anyị ebe nwa na-ebuda ndị mmadụ wee jenaba buda anyị na ndera ebe a ka akọchakọrọ akụkọ ya anụmanụ idesa n'ụlọ akwakụba nke oyisi wee lee ngwongwo yi kwakụba ka oyisi wee lee moto iji eje azụ atụke kwakụba ka oyisi wee mee ka ịshọ wee je rọrọ ụmụnne n'ona ị na-akpọ ndị gaị ndị otu ị na-achọta lawa francha n'ofu kedu ife igenụ kedu uru nwaanyị obodo balị kedu uru nwaanyị anụmanụ nwaanyị obodo balụ gị n'ịwa ịpụta ịba n'ime atụọlụ ya ego ndị mitin atụọlụ ya ego on the guy ji na guys na wow si m aka esi mekpọ n'onye a ka o weta mkpọ anọ m that night ka ha na-akpọ ndị mmadụ mana ha nwekwa nwanne m nwaanyị nwa m nwaanyị nothing nwere ofu onye nwa ha nwaanyị mfụ ifele unu na-eme m ifele megbukwa unu ifele wọrụ pọtị kọchie unu anya